Cha Igbo mụrụ nze m ọzọ ebulu m batakwa n'ụbọchị nke taa. Asị m ebe onye nọ na anụ unu m, udo dịrị nwoke, udo dịrị nwaanyị, ndụ azụ, ndụ mmiri. Biko, o nwere vidiyo nwanne anyị nwoke nọ n'akụkụ ebe a bụ SS Power na-akọwa. Ọ na-asị na o nwere ụzọ ihe ịnọ ya amalụ tupu ịmala ha n'ụzọ ihe na-anụnwa iwu meliri n'ụwa na ya akpataliri ego. Ịhapụ oke ite a na gwugwochigwa unu na-eji ebulu mmadụ ejibulu oke ite 20 100 sọsọ ya oke ite 5 ị na-alụkwa na-akpọkụchi alụsị niile ị na-amahụ nke abawa gị ọgụ ma olu. Ọ bụghị ha ncha ine ka ihe emela ofu ihe. Ọ bụghị ka onye asị wee dosi iwu nke aka gwa esi dosi iwu nke gị. Biko na-ekele this exclusive eye opener nwanne anyị nwoke SS Power na-akụzi na teaching ya nke ụbọchị nke taa. Igbo mụrụ nze m ọzọ ekene m unu. Ọwụ na n'ụlọ ebe SS Power. Okwu akpụ n'ọnụ na guleri. Okwu m sị na-ekwupụ nke mmere mekwasị ọzọ n'elu ya. Na-ekwu nwere ebe a na-eme. Maka na ya na-ebekọ mmiri anaghị rọ nkọ. Ibe nji abịa tata bụ ibe gbasara agụ. Ibe gbasara agụ. Agụ na ọgụ abụrụ ovu. Ive omenala na-eme. Ive omenala na-eme. Ịmalive ngịnị ya so. Malive kpolugo okwu. Mali ndị mmiri ngịnị awa so. Malive ndị mmiri kpolugo okwu. Ikpele nwoke ekpele ole. Ikpele nwaanyị ekpele ome gịnị ọga. Ọnwa ndị na-asị na ọnwere kpọrọ mọsị m na mmadụ enwere ike mmadụ agụ mkpọ mmadụ okwu. Onye ahụ ama nji na-eme gịnị ọma nwe neti na onwere na be oji na-egbusele ọbara. Ọma nwe chi ọma nwe neti dịka mmadụ nwa agụ ikwu nne, nwa agụ ikwu nne nna, nwa agụ ikwu nne nne na bịa n'ọjọọ ọsọ ọpụta omebe ekpere si na ọ na-eme dibịa yi ma mve neti na ọ na-egbusele ọbara. Onye a na-agwa gị okwu ahụ amara ibe ọ na-eme. Onye ọbụla sị gị na ọ na-eme omenala. Onye ọbụla si na ya bụ dibịa na ọ na-eme omenala. Na ọ na-eme omenala. Mana nwere neti na ọ na-eme gịnị ọ na-egbusele ọbara ka ọ bụ neti na ọ na-agọla ọjị na ọjọọ sị pụta bịa dị otu a. Onye ahụ amara ibe ọ na-eme. Si onye ahụ na mmụbụ SS Power kwuru na ọ mara ibe ọbụla ọ na-eme na ọ dị confused n'ụwa pụtara. O nwere ibe na-akpọ mmadụ okwu. O nwere something na-akpọ mmadụ okwu. Agụ ya kpogo okwu. Agụ ihu nne gị ya kpogo okwu. Agụ ihu nne nna gị ya kpogo okwu. Nke ihu nne gị akpọzigo okwu. Nke ihu nne gị akpogo. O nwere something mere gị dibịa ahụ. O nwere something mere gị ụka ị na-eme. O nwere ndị akpọrọ okwu na omenala. Vaja anụ agụ nụsị agụ niile ahụ debe n'ofu ebe. Mebịa n'ụka. Ọ na-egbukwa ọbara. So na onye ọbụla pụtalịsị gị na ụdị egbu ọbara na nwere neti na ọ na-egboro anụ. Ị na-anya ma na isi ezuchara ọka. Ị na-anya ma na gị na-emerọ na isi ezuri ọka. Onye na-ekwu bụ SS Power. O nwere mgbe ya apụta na isi na-akpọlugo okwu. Ma ọ bụrụ ka gị na-eme na omenala ka ị na-eme. Isi na-akpọlugo okwu. Na o nwere ide egbu neti na ọbara. Ibe ahụ bụ asị. Onye a na-ekwu ụdị okwu a nwere nnukwu ọgwụ o debere na bia ka ọ bụ debe na be mmadụ na-enye nri ọgwụ ka ọ na-asa ahụ. Ma mara na onye ọbụla na-asa ahụ ọgwụ na-emere omenala. Ibe a na-akpọ ndị ahụ bụ ndị dibịa nsata. Ndị gịnị? Ndị dibịa nsata.
ndị dibịa nsata ka a na-akpọ ndị ahụ. Ịbịa onye pụtara ụwa akpọrọ oku, kelebe ịmalị bụ ndị mmụọ, kelebe ịmalị bụ alụsị, kelebe ịmalị bụ okpukpe oku, kelebe ịmalị bụ okpukpe oku. Okpukpe oku nwunye na-asị gị na mmadụ kpọrọ mmadụ oku bụ agụ kpọọ oge oku, bụ agụ ikwu nne gị kpọọ gị gba gị na dibịa ka ihe eme. Ịgacha enu gị ana ihe eme dibịa ahụ, mana ka ị na-eme dibịa ahụ ihe aja anụ nwa bụ agụ iwu ka ọ bụ ihe anụrụla agụ ikwu nne gị ahụ, ka egwu na agụ ikwu nne nna gị, ka ọ bụ inu agụ ikwu nne nna gị, ka ọ bụ inu agụ ikwu nne nna gị ahụ na-eme dị gị dibịa. Agụ ijere nnọọ ọhụ ma na ọ na-eli ọbara, ihe eji na-egbuli ewu, ihe eji na-egbuli ọkụkọ, o metụ iwe evi igbuolie evi, maka na ọ datị agụ ahụ ka na-asị na agụ na-ebu mmadụ. O nwere agụ na-ebu gị, nekọdụ ga-asị gị na agụ na-adị ile na be nwaada, alụsị na-adị ile na be nwaada. Agụ mere gị dibịa emere gị dibịa, ihe eji na-egbuli ọbara. O nwere mgbe ya pụtasị na agụ na-eme na ibe na anyị na-eme dibịa, mana enwere neten ị na-egbuli ọbara, nwere neten ị na-asa ahụ, asị ka ọ bụ sivi nwere ike nsị mụ na onye na-eme dibịa kwesịrị nche na-asa ahụ bụ ọgụ kata m ya asa bụ ọgụ, sa bụ alụsị. Alụsị bụ nyanwa mere gị dibịa, na ndị otu mere gị dibịa, na ndị mere gị dibịa, gịnị ma akwụlụ. Ọgwụ anụ nwunye na anyị na-eji ebute chebe ụwa niile, onye ọbụla na-eji ebute bụ ọgụ. Mmadụ kwesịrị nje na-asa abịa, ị na-asa abịa ọ bụla nyanwa bụrụ gị ụzọ ịrapụzịa agụ mere gị dibịa na ịsa avazie ọgụ. Eziokwu na dibịa bụ dibịa na-enwe ọgụ, bụrụzi pụta ụtụ ijee n'ebe agwụ anwa dị gọbalị ọja rapụ agụ malị gị, ọ bụrụ ọgụ mere gị dibịa na alụsị bibe na-eme mmadụ dibịa, ọgwụ na-emere mmadụ dibịa. Ị na-anya na yutu kịta na-emezi dibịa na-abụ ọgwụ kaba na asaf. Mụnwa bụ SS Power enwere m ọgwụ na be m, ma nwere ive emekata n'ụwa, ka ọ bụla ọgwụ ka mụ bụ SS Power ya asaf mma mmemme. Ive ọgwụ na ọ bụ ịpụta otu inye nri n'ive ọ na-eli ọ dịba. Ogwu ihe kwesịrị ndị na-eme a month 2 months bifie na-aga n'ebe ọ dị na-enye nete na gain. Ọ bụrụ ịpụta otu jebe n'ebe ọgwụ dị, ịpụta evi nọdụ n'ebe ọgwụ dị, ịpụta hansị nọdụ n'ebe ọgwụ dị, ịrapụ ive na-emele gị dibịa. Ọgwụ a mechenyewe ego imeche ya iyi anwụ ọnwụ na-ekwesịrọ. Ihe na-agba moto dị n'iche n'iche, ịgbaba moto ifile n'ụwa agụwọ ụwa agụrọ, maka na emele gị dibịa bụ ọ bụ na dibịa mara gị ba emechekpe gị ikpe. Mmụ gị emechata ahụ ya, mmụ gị emechata ahụ ya. Dibịa a na-akpọ gị oku bụ ndị agwụ na-akpọ gị oku ka imebe dibịa. A na-akpọ gị oku na mgbọrọgwụ, ihe eje na-abụ mgbọrọgwụ, ihe eje na-akpa mkpala ahịa, ihe eji na-eme sọntịn, ihe eji na-eme ka ụwa na-aga aga, ka yutu na-aga n'iru. Ọ bụrụ ndị na-eme ive ka egbu ụwa egbu, ka atọ nsị, ka enye ive nleta. Ọ bụrụ nya bụ dibịa, mana onye ọbụla na-enye ive nleta bụ ive nleta ya egbu. Onye ọbụla a na-atọ nsị bụ na nsị ka ya anwụ. Mụ bụ SS Power na-ekwu, onye nwere ogwe na-ekwuru okwu, onye nwere ogwe na-echere ya pụtara n'iru Facebook ude ezukọ ọgwụ ka amalụ na o nwere ọgwụ. Ọgwụ abụrụ dibịa, ọgwụ abụrụ dibịa. Ivi ya kwesịrị nje na-ayọ uche gị, na-ayọ ive mele gị omenala mele gị dibịa ị na-eme. Ịgwọrọ nwoke ọgwụ ka ọ lekene, ịchụrụ nwoke ọja ka ọ lee, ijere nwoke na mmiri ka ọ gaa, itele nwoke ọvọ na ana ka ive itile ọvọ na adị mma ka ọ gaala onwe. Nya bụ ihe eji na-ayọ Chukwu na-ayọ ndị otu gị. O nwere onye na-ayọ ka ọ dị ụbịam, mana ị gị na-akpa nwee ka iji akpịa be gị na-akpa nya bụle n'ụzọ siri ezili ezi. Otu nne ya mụnwa bụ SS Power enime butere onwe m n'iru akwụkwọ ka m gba gị na mụ ka onye na-eke onye nke ọzọ.
adịmebute ọnwa mana akwụkwọ ka mgba gị na ọmụmụ kacha ibe na-eme dibịa aka niile arara ịra ị na-anya n'aka anwe mana aka nwa na ba kacha onwe ovu barara o nwere nke ka nke nwe nke ka nke ọzọ nwe nke ka nke ọzọ aka niile arara ịra ivo aka jere ode ọbụla chukwu kala akwa oyibo mere gịnị nyere mmiri ọya anwụ na chukwu kele gị enye gị gịnị ga-enye gị ivi eji na-eli nye gị ivi pụtara one men ịchụ n'ụwa gidigidi elugodo no 20 n'ovuru m ka ị ga-alarị elu ụlọ 30 n'ovuru m ka ị ga-alarị emechaa ịnwụrụ ndị ozi ebula akụ gị bụ ndị nna kpatara ego ebula akụ gị live kebe akụ leve ana leve kọmpani ịlụrụ leve ive niile ị nwere o nwere ike mgbe ọbụla ịmụtara nwoke agwa m nwere nwaanyị na-achụ ibe ụwa n'ihu na-achụ ya nwayọọ nwayọọ na ka o lutụrụ oke ka o elutu aka ahụ ka o lutụrụ ọka ahụ o eluturili mgba ngwọ lutu mgbe ọhịa mana unu ekwere everyday na-eje akwamozu youth everyday na-eje na-edozi ụlọ ịma nọ mewe almost 10 years 20 years etetara simenti be ị na-anọ anya ụlọ anya bụ na-alụkọ ọgwụ na-alụ ọgwụ ụlọ ọbụma doziva wute ego gị ịnwụrụ ọkwa ahụ echewa na akaụntụ gị nweta ego nwere doziva ụlọ chọbịa mma kpụta evi 20 ka akwa gị ka emechara ibe na-emekpube niile na nwunye ga-edunege nwunye ya wife ọ naba maka na ọ mụtara nwoke ụmụnna gị eke akụ n'ụba gị live ive gbava moto onye aka na-akpọ ụwa mgbede onye bụ nne nwere ozi ego bụna onwewe ego lipụ ividele onwe gị bụ ividele ivukwe niile ma ive niile idebele bụ mmarụ gị ka idebele avụ niile abụ mmarụ gị ka idebele ataba avụ ma elerozi ego gị nwere nwaanyị na-achụ ụwa ndị dibịa wale na nwayọọ na-achụ ya ebe onye ọsọ lụrụ onye ije elu ya ma gwa unye maka na-agbacha ọsọ eme gịnị akụ ọmaya ọmụ beses pawa na-ekwu nwayọọ nwayọọ ka eji alịgo nwayọọ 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 imelide eligolu chukwu bụ iligo na-ebutụrụ gị mana mmadụ bunye ego elu iyi adalele iwu chukwu bunye ego elu ya adanwuru ada ọ dara gị apụrụ aka mana mmadụ bunye ego elu mmadụ anya ebunye ego elu bụ na ọgwụ bunye ego elu ka ihe eji ada bụ isi n'elu arapụ gị akịdalu a na bụ na ime ọgịnị na-enwere drapụ na oge chukwu ka mma ọmụ beses pọl na-agba gị ive ọma nwe na-eme onye sị gị na nwere ive dị n'ụwa erika ive dị n'ụwa dị too much agwụ ma a ga-esa avụ agwụ gị maka na adịla ngị na mma ya nwụrụ onwe ike mmadụ egbu nwụrụ gị ị na-asa avụ agwụ na-eme gị dibịa tapụ ọgwụ ịsa avụ n'ọgwụ gagage kata m ya asa avụ ọgwụ ọbụla ọgwụ bụ ive ya asị ji na-asa avụ alụsị mere gị dibịa na-emecha na tọn gị elu tọn gị alụ ọbụla mmadụ ya agba gị ịnọdụkwu a na ọ dịka na-asị na mmadụ butere ọgwụ ndị na-aka akụ na ibutere ọgwụ eje na-akọ ma gị na nwa gị mmadụ na ibutere ọgwụ eje na ị na-amụta nwoke na-amụta nwaanyị ụmụnne gị na-eme ọfụma onye elu na-eme ọfụma ya na na-eme ọfụma n'ime ụmụnne gị ahụ famili gị a na-aga ọfụma onye nọ na-akọ mmadụ ibutere ọgwụ na taịmụ gị elugo alụsị na-ebunye ego ọ bụrụ ọsọ ọgwụ na-ebunye ego ndị mmiri na-ebunye ego ọ bụrụ ọsọ ọgwụ na-ebunye ego ọmụnwa beses pọl na-agwa unu ịsa abụ alụsị ngị na-abụ sọ ọbụma ọfụma onye ga-ego ịsa abụ ochi gị ọfụma ọfụma onye jụọ ya abụ onye ga-ego alụsị na-elijuru abụ a na-akpara ike ịrapụrụ chi gị si niile eje agba ọgwụ ọ dịghị ka ya abalị gị ihe ama onye bụ chi gị ka ị nwee mmebe ka ọ agaala gị maka na alụsị ilijuru abụ na-akpa ike alụsị na-elijuru abụ na-akpara ike kwụrụ ọtọ nye chi gị nri nye gbuo onye nri mma ka ịma na ibe na ọgwụ na-eme na chi mmadụ na-eme ka ịma na ibe na ọgwụ na-eme na alụsị n'ọlụgwụ ụwa na-eme ibe niile abụrụ ọgwụ agwara m unu ya agwa m nso na anyị na-abịa nwayọọ nwayọọ ebe onye osolo na onye si elu nwayọọ nwayọọ na anyị na-abịa nwayọọ nwayọọ ọgwụ abụrụ maka anyị agwa m nso na ọgwụ ọbụla na-agwalụ mmadụ n'ụwa bụ ọgwụ mma ledị onye abụ mma na-arụ
SS Power na-agbara Oke Ite anọrọ m n'ụdị ahụ anụmagọrọ ọgwụ ọbụla nwere side effect kpaa mụ na ga anọrị mmagọrọ gị ọgwụ nna jụrụ ese nwa mmagọrọ ọgwụ ọbụla m gwọrọ gị mma jụ ese bifo ngwabịa agwa nga ebe na amụsụ chi ndị mmiri gị alụsị ngịnị abụ sobi ụwa ịmalive na anọ ọga ya akpata ego just nye onwe gị lulu 3 months ebe ịtọla aba isi nne na nna ji mụ gị ka o lụziri nye onwe gị 3 months ka 4 months alụsị na ego obi anya ọ bụ na-edawa ọlịa na-edawo n'ọnyanwa na-eziokwu na-ese abụọ wee n'obu ya na obu ngị nwa adịgo n'ebe ọ nọ ma ndị mmiri gị na obu gị nwa adịkwa n'ibe ndị mmiri gị nọ na chi gị na obu gị nwa adịkwa n'ibe chi gị nọ ọganyala gị bụ nya dịka mmadụ na-esi ebe elu ebe ọ bụla ebu ọla ọganyala kọntaktị ya eji na-enwe n'ọlụ ị na-alụ ya dịka mmiri ego mmiri a na-agụrụ ego na ego nkụ na-agwa gụ bụ ego ọgwụ bive na-eme gịnị bive na-agwụ agwụ rapụ ndị na-eme gị na anyị nwere pawa anyị nwere ike o nwere enwere ike mmadụ na-asị gị na ya nwere ndị mmụọ na-asafụ abụrụ ọgwụ ndị a na-asị gị na anyị nwere mmụọ 30 ka mmụọ 50 bụ ndị ala emecha ọgwụ aba butere ya egbuve na ọgwụ na-egbu mmụọ onye nwe ọgwụ na-eti onye nwe isi n'ala ọmụ SS Power na-agba gị ọgwụ na-egbu onye nwe ya malichi gị ka ịmala ike nga gị mala ukwu na ije gị mala ndị mmiri gị mala alụsị na ọlụgwụ nwa mala alụsị ngị na-eso nwa abịa ụwa ivoma mele gị rapụ ndị ala ike mbute onye bute ike nke ozi na-emewe ụka mmadụ na-eme onye ọlụlide ọlụ ọ na-alụ ọbụla ọ na-ele ọbụla ọlụ ọ na-alụ na ego na-abịa nwayọ nwayọ mana ọgwụ anụnwa ojele kechite na-enye ego obi ọdaivatịzi ya tụ ojele dati ọgwụ mebe dibia ojele ọgwụ ahụ ọ na-eme o butere jiri mebezie dibia ka ekwuve gbaba moto na-ele 100 million 200 million ibe ụwa dụrụ dị ahụ nwere ka bife na-eji ahụ emecha ebe na ịda anyị nwụrụ mmụta nwa bịa gara ngị na nwunye ga-eburu onwere ibe nọ n'ụwa onwere ibe dị ka n'ịkpala ego n'ụwa n'ịkpasila ego nwa gị anọ dị ya soro gị na-eli ego na-egotela nwa gị ibe ịpụta ịpụọ n'ime abịa ngị na nwunye gị soro go pampas enwe mana ọnwụnwa ịtụli ime ya dị ibe igolo nwunye gị akwa gole ibe ya mie ka obodo ya mma ọgọ ga-abịa olulu ọmụgọ na-eli olili ịba n'ime abịa golu nwunye gị moto nwa gị anọ dị n'ime ya isi n'ibi nọ na-anata abịa nwa gị agbakwasị gị dadị ototo maka na obi anwụrụ ọkụ ya nwere obi anwụrụ ọkụ ya na ya anọ isi na abụọ na-ejele gbota ọgwụ bụrụ gị mmụta nwa bụọ gị nnọta nwaanyị nọsọ ga-adị ọgwụ igbo oge amụ anya manụ nwe ejolimi anya manụ nwa ma ntị manụ nwa n'ive na ovive na-eme ejolimi enu ive many people ji amụwa nwa aja ọgwụ igbo ọgwụ amụ bụ ndị bụ na bajeli bute ọgwụ na-asọlụva nwaanyị bụ ndị je na bajeli bute ọgwụ na-asọlụva mmụta nwa kele na isi ego aba na-akpazi kele maka iji nwa maka nwapụta ụwa nna gị amụrụ gị ọ bụ na nna gị ji gị gba ogwe gị ya pụta ụwa ọ bụ na nna gị ji gị gba Oke Ite ya pụta nwa ụwa kele ka iji nwa pụtazi ụwa ị chọrọ mmụta nwa nke gị ka amụọ mmụba ụba ọ dịrọ n'ebe ị nọ ndị na-eme dibịa tata bụ agụ na ọ nwere agụ ikwu n'ebe a na-asa ahụ eruru nne agwụ ndị bụ ọgwụ kaba ji eme dibịa ka ndị na-asa ahụ nwa bụ alụsị iji maka eme dibịa ị na-anya nwerezi dibịa na-eji apụta mgbọrọgwụ n'ọnya pụta ụtọ pụta n'iru ọlịa mmadụ akalịa na-egbu ewu na-egbu evi na-ebute bilion na-edeme n'iru akwụkwọ ọ gbasara ọba ma balụgọlụ na-elere ele ikpọ ya bụ na fon kisi ndịchele 10 million naira ịkpọ ya na fon ọma mpik zikọl maka na ọ na-azụ olu gị ego
o nwere alụsị na-eme mmadụ dibịa, alụsị a na-eme gị dibịa kabara na-asa abịa ọgụgụ na ihe a nwere ọsịsọ. Ma ọlịa na-agwa anyị ma ọlịa na-akpọ dị na nwere alụsị mere mmadụ dibịa, unu nwere ndị na-amara ọcha cha imechi ibe niile unu na-agabiga unja sị na ss power gwara unu okwu a, unja atacha afụ ya n'ofu n'ofu, unu na-eje ebute ọgwụ. Unu amara ibe bụ ọgwụ na amara na bifo dibịa na-eje mbute bifo dibịa na-eme dibịa sinye ka ọgwụgwọ ọgwụ na ọ ya eje nweta sọntụ na eje na-abụ ya ịsa inweta mgbọrọgwụ ogilisi tinye ijere anya gị nyocha mara ma ọ nọkwa ọlụ, inweta mgbọrọgwụ gbachiri ezi tinye ịmara ma ọ nọkwa ọlụ, inweta mgbe ibi ya enweta Aviod ya enweta tinye mara ma ọ nọkwa ọlụ, inwe ka ọgwụ kecha ọgwụ mara ma ọgwụ ahụ anọkwa ọlụ. Unu adịrị ibe ndị bụ kpokọta ibe niile ka ya kecha anya ọ gbasara unu anata onye ahụ ego bikọs unu nwechara alụsị na-akọma ndị mmadụ. Onye nọdụ obodo na asị ya nweta 20 million ozugbo onye mara mgbe ite ya na akaụntụ unu. Ndị mmadụ ka ọ dị na ụka ka ọ dị na dibịa, ndị ụka esi bese na-ana 50 million naira na-ego private jet si na na-eme ọkụ. O nwere na ọnya wọlele ka agbara ibeọma ya emela anyị emele ndị na-achụ emele ndị anyị na-achụ. Anyị kwuru sị na onye sị na ya adịrị anya adịkwanye ndụ ka ọ bụkwa na ibeọma na-emela anyị. Onye sị na ibe na anyị na-atụ aka na anyị eluri anya dịkwa ndụ ka ọ bụ na ebe ahụ anyị na-atụ aka na anyị eluwe. Ya bụ ezigbote ọbọm maka ndị ilo m gwụkwalụ ndị ọkwụma ndị kweta na mụbụ ss power ya adị dịka echi ịgwụ mụsị ya bụ na ya nwụrụ anwụ mmadụ egbu nwere ya ma mma ya egbu nwere nke ọgụ na egbu nwa ya ọnụ mgbe ọchụ ụjọ akpị okwu debe maka na onye dị ndụ ya anwụ anwụ egwu ka ọ bụ dibịa gwọrọ anwụ na dibịa sị na ọ na-agbọka ka ya mmadụ ya nwụrụ na famili ya avụ ya kodokwu mkpopu nwa bụ ndị na-anwụrụ anwụ na-emechala ike ka nwa bụ onye mee gịnị ka anwụwa maka na ka ị gwara anwụ na be gị igbokwu amụta na ka ị gwara anwụ mmadụ amụtara nwa na bụ odo ji nwa debe ahụ igbo na mmadụ anwụrụ na bụ ịma na mmadụ na-anwụta na amụtarakwa amụta maka na na-anwụ anabata ụdị akwụ ji dị n'ụwa. Sọta anyị bụ ababata anyị ma ala anyị maka ọma meela anyị nwepụ na aka nwere ọbịa maka mmemme gịnị gwọrọ aka mmadụ. Unu mmadụ ya na-akpụrụ n'okwu na-eme ndị na onye ọbụla alụchi na enu lụọ na kpọkwọ moto dị na ibe onye ọbụla chi ekpụrụ onye ọbụla ndị otu ekpụrụ okwu onye ọbụla ndị dị na bebe kpụrụ okwu onye ọbụla agụkpụrụ okwu a na-emere anya ụlọ ma ịsa ugbo ya mma ọlọzọ bụrụ gị ji aka gị kpụgo onwe gị okwu ijiri aka gị kpụgo onwe gị okwu mmadụ azarọ gị agụkpọgo okwu emechi ibe ọma ya eme idịkwa ndụ dịrị ka ekele m nkere ibe na-emelu n'ibe. O ji m n'aka unu na-eche anya vidio biko nye na anya ka gbasa ozi a share this video ka ndị ọzọ na-amaghị unu wee marakwa ka ntị na-anụbeghị unu wee nụkwa ka anya na-afụbeghị unu wee fụlụ maka na ishi ya onye ọzọ esorokwa gị nụ matakwa ihe ị na-amabeghị ebe ndị ọma njem unu ka anyị nwere mgbe ọzọ.